anaghị agwa gị ọrụ nwayọ maka ndụ gị o nganga bụ ego nganga bụ ego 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 asọkụsọ inugo ego na-eme mma o ego na-eme njọ o ihe ego na-eme ka kwa nkụ ego na-eme ka kwa nkụ ezinụlọ dị mma o makwa n'ọba ego ezinụlọ na-asụ nsọ inugo makwa n'ọba ego na nwaanyị na-eme ọfụma makwa n'ọba ego nwaanyị malụ mma inugo ma n'ọba ego ego dịkwa mma o ego dịkwa njọ ego yi kpata ego inugo onye ego bụ eze o ego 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 na nwoke na-abasi mba ike ịmakwa n'oji ego na-akpa ife niile dị n'akpa ya o ọgụ ya nwere uwe eti o ịmakwa n'ọba ego ịmakwa n'ọba ego ezinụlọ na-ebi n'udo ịmakwa n'ọba ego Enugwu malụ mma o ịmakwa n'ọba ego Enugwu na-asọzụ safugo ịmakwa n'ọba ego ego na-adị mma o ego na-adị mma o ụmụnna nwee zuo akụ zuzu abụlụ n'ofu o ụmụnna kpatasị ego zuzu abụlụ ofu o gbaba mbọ ịchọla ikwu okwu n'ọrụ obodo igwe dị ego kedu ife ịchọla ikwu makwa dị n'ego na-ekwu onye ego bụ eze onye ego bụ eze ndị be anyị mekwe n'ụbọ onye ego na-eme mma Jizọs nye n'anya ego Jizọs nye anya ego ọ bụrụ na inye anyị ego anyị ga-atụ mma mma o anyị ga-akwụ taiti anyị ga na-eme ọfụma o ego dịkwa mkpa o ego dịkwa mkpa o ọ bụrụ na ị nwere ego ọrụ obodo etibelu gị mkpu ọrụ obodo etibelu gị mkpu ntorobịa fụ gị n'anya nwa agbọghọbịa fụ gị n'anya nne na nna fụ gị n'anya onye ego bụ eze o onye ego bụ eze o ọ bụrụ na ịkpata ego enugo ọrụ obodo na-enyelu gị ọfụma ikwulu ka a ga-akwu ego okwu akọlụ gị aka o ịmụla mụ esolu gị mụlịa maka n'iji ego ego na-eme mma o Jizọs nye anyị ego Chukwu nna nye n'anya ego ego n'inye anyị ego anyị agaghị echezọ ego dogwu na-eme mma o ego ego do ego ego yogo yogo ko ego na-eme mma o ego n'ọbụkwa ego Igbo n'ọba ego Igbo n'ọba ego Tony eze be anyị o Tony eze na mogodogwu makwa n'ọnọ mma o makwa n'oji ego ka ọ na-abasị mbike o onye eze ka ọ bụ ifugo Tony eze na amụ Manelu Nwachukwu o eze abata n'ụmụaga o eze abata n'ụmụaga o onye eze na ị ga-adị o chelu ka mboli ga-amụma onye eze chelu ka mboli ga-amụma makwa na ị ga-abụ igwe nugo makwa na a ga-echi gị igwe ibuli igwe lụtakwa m onye eze na ị ga-adị o ego ego
Ezesu nwanne nugo Ezesu n'obiọma Numa nna m ochie ọga Obi Nwachukwu Obiageli Eliakụ Obiageli Nigadio N'ụlọ Ezabata Ụlọ Nwachukwu Adeji eje mba Obiọma kisi jebe Nnụnụ nwoke mụọ nwanyị Chukwu gọzie unu Ndị ọma njeje mba Ego do Obiọma na-ese Anụ dịbe anyị Anyị bido mbọ Ihe wejekwe mmemme Ifuga kalaka gị So ifuga kalaka gị do Gba mbọ chọta ya Chọta kalaka Mmalụ ị ga-enwe ego do Omenani dị anyị mma Omenani dị anyị mma Mana ọma nna na Ọ bụrụ ndị malụ nna gị Malụ ị ga-enwe ego Na nwata malụ nna ya Mana ọma ndị ichie Mana ọma ndị eze Nye wejekwe eme Ego asọka Ego na-eme mma Ego na-enye udo obi Ego na-eju arụ oyi Ego na-alị ugwu Ego na-alị ugwu Nye wejekwe eme ifugo Si nwa mma Onye ụlọ n'igadio Ebere isi ete Onu mekene godogwu Ụmụọnịchado Dọmejeje mba Ụmụ Port Harcourt ndị ọma Ndị Igbo banyị Onye ọbụla chubego Onye ọbụla na-agba mbọ Kedu ụmụ Enugu Ofe ọchụ ndị ọma Ofe ọchụ ndị ọma na-agba mbọ Anya na-ezukwa osi Mana anyị na-eme ọfụma Ụmụ yahoo Ndị ọma na-eme mma Biko chụta ego ị na-enye mma Chụta ego ị na-ekwusi okwu ike Chụta ego ị na-ele ife Ụmụnka niile ndị ọma Enu m ekene unu Stanụ ọzọ Eze n'igadio Onye jeje mbọdogwu Ka masta ka ibu Umesutu niile ndị ọma Ndị apas niile Ndị ọma ejeje mba ndị ọma Ọbala ọra na ịgadio Obinna onye abọ Ọbala ọra nwanne Numekene gị Na-eme ọfụma Masụrụ ebodogwu Ndị apas niile Ihe wejekwe eme Esutu ka isi eje Esutu ka isi ana Numekene unu Baba Dino Numekene unu Ụmụ IMT Ndeji ejemba Ndeji emonu Bata n'ime n'ugwu ngo Bata n'ime n'ugwu Dịka ị nọ n'obodo Igbo N'ugwu na sụsọ Ndeji ejemba Jojo Anya kene unu Chinedu anene Chinedu anene Aka na-akpali m igwe Unu mekene gị injinia Ifuga kalaka gị Ifuga kalaka gị Nwanne m ọfụma Ngozi Ọmaliko-Odogwu Ada na-esila ọra Esila ọra ka ibu Oliwo cheta ụmụ Oliwo cheta ụmụ ya Nke nwanyị ka ibu
eze ka ịbụ tupu dobekwa gị ndụ ndụ gị dị anyị mkpa unu na-ekwula ọra Emeka Moroko Obama nwanne odogwu Chika nwene ụmụkwe ka isi eje ezi oyi m Obama nwanne Sidenu nwanne lekchọra nwanne dudu n'ebo ebelebe echapụ njọnjọ nwanne chekwu nwa nwude kedu maka Chudino don Chudino ọgaghị Chubi South obiọma sogbu egbu ebe anyị na lekene Dr. Brown Ejikeme President Abakaliki Irrigation Club anyị kanalio onye eze ayaya koma ihe wejewe mede ihe webidegbu anyị na-agadi onumekene unu ndị ọma njeje mba ụmụ Igbo ndị ọma ndị ọma njem ọnụ ndị dịla ya ọnụ nwa ọma mbitolu nwa ọgwana ịga dị ndị dị nwanne ndị dịla ya mana ezigbo oyi mụọ mana ezigbo oyi ka ajọ nwanne odo mana ihe wee jegwe me Enugu steeti ndị ọma ejeje mba ma Ebonyi steeti mana Ebonyi amaghị mma Ifeanyi eze odogwu Ifeanyi eze Ifeanyi na ịga dị enyikwa nwa nwanne ọkwa Nsụka ka isi eje Ifeanyi eze meji odogwu n'Enugu odogwu hita nda meji mana ihe wee jekwe eme ndị egwu masogbu emu Enugu odogwu biko gbala egwu ezi m onye ọma biko gbala egwu onye ọma biko gbala egwu ndị nne m na ị ga-adị Mama Kizito ezigbo nne m njem ọnụ ezigbo nne m njeje mba Mama Kizito nnọọ kwade nwaka ego ndọma nwaka ego Enugu ọba nwanyị m melai na nwanyị m ezigbo nne m na ị ga-adị mana mbọchị nwere ego nne m aga m egonye gị moto aga m egonye gị jọji malụ m aga m agbanye gị wọchị n'aka
ịda mba bi na-achị azụ ọganiru bụrụ maka onye nkoropụ obi onye ijarabada bụ onye ezu agbọ ezu eme anụ eme nchịkwa oji ọnụ egbu ọjị saa amataghị egwu gafela ọdụdụ oke ọfụlụ dịka ka ihe o meluo onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ onye ga-asị n'ogwu ma gana dị ojii ebe ama n'ihe afụ na ọchalịkwa ojila ọnụ kweta owelile salụ oji na-efifi owele abalị meghalịkwa anụ ebu n'alụ nọ n'aja ezuzu ikuku bịa tụnye ụlọ n'ogbo mmiri ụchụkwakwa ndị ji egwu ji abalị agba anasokwe ndị oji egwu eti mmanwụ mgbe na ngana ngwugbe mmiri ebula akwụ isi tobo oke mmanwụ oji isi anya ọkụ azụ anụ ka o buligu ntị echie isi na-ebu okiti ọnwa nkụtala bụ nwoke na anị na nwoke ebi n'obi ebini kwuru na nwoke na-eri n'ude agakata agbakwuru keji ama dike ọ dịka mkpume nọ n'ikpele mmiri ebini tụcha na-arụ mkpume ozuru ike ọkwachi ntị ka ejiri ke tachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu uganida akọdabụ uru na ama abụba sokozo na-arụ mmiri mbụbụ jajarara ọkụ na-agba ite ogugo uli ịkpọla ezi n'azụ kama na nne dobekwa iwu obodo okwu na ụka ghara ịghafe ife mbụ n'isi akụwa olu n'ogbe ngọta na mata olu ana m echekwa ife ọzọ sọsọ ife mbụ bi ụwa agụụ gụkọta gụnye m ụwa niile anya atọ nwa nduru na paaki dị ya aja na-atụla akala aka m n'ezie si na nkwụ dapụ njebe n'ọchikenu si na mgbakalịsị anya bụ agụ ya ebuwe ọya gbuwe ozu ya anaghị ewele naba na amaghị ọtọ na-edo n'enu atinyere ihe na njụja na-ajụta ihe ebe ma na ada ekpu afọ ime aka asị na-egbokata ide ọkpọpụ mgbo nuwa na gị achara ohiri ọnọdụ abala anyị ebe si bi ụwa dị enu sekuzi na nwa ebine ọsọ ka o jari ugwu sekwanome nka bụ ụlọ lele na mmụọ ihe dị iche dị n'iru enwe n'onogbo atụrụ dala onu na ọ bụ dị anakụbalịa ọkụkọ oji ga-eyikwa n'akwa ọcha ịmalụgo anụ ọfịa ga-abụ anụ ụlọ ma oluwe akwa ọkụkọ dọ na nkata ifuga ama nke bụ oke na nwunye a na-ama ngwụlọ n'ụgbọ amafọ gamụ eze n'iru onyinye amala dị n'iche n'iche ihe ma ngwugwu onye ukwu bụrụ bịaba ọ na-eme agwọ gbatobi n'eke onye kara obi azabakwa ọnụ ọna na ajụjụ a na-ijeza n'uju eyi nkụ dị na mbe yebelu mba nninu ọ bụlụgodi nwata ka m bụọ ka alụsị aha na aka na abọ ka eji ebu ya akọna m ọgwụ ebe nsi bi eteka mụ na chi mụ ya ga eseseba aka na alụ ebe nsi bịa dị anya mmiri dị omimi ji nwa ya elu n'igwe ebe nsi bịa eteka ọchịchị onye tinyela eze ọkwa ya ga-achị ọ na-esi na chi ịma na o si n'akala aka
Hey! Ọchịchị si n'akala aka. Okoro eji egbe sigasị aka ihere ụbọ. O jikwa nata ma ọ nata ọ dịwara agụ ụbọ. Ihe mmara eme o, egwu mmara eti na-adị m ebughị iwe n'obi o. Sempete saraga mpete mpempe Yejewe me Ihe ụgbọ na-eme Omenanụ bayi Ugwu ụgbọ enugwu Ebe n'ebe ejekwa akpụ Nga na nwambụ wede Nwa obodo atọka Ọnụ ụdị bayi o Ọnụ ụdị dịkwa ụtọ Ọmụ ụgbọ amaka Ọnịcha do n'ime Mụ Igbo bịa gbala egwu Ebe n'ebe ejewe egwu Ndị ọma nọ n'ọgbọ Eze akarịa ngelebe ndị ji ego ngelebe ndị nọ mma ngelebe ndị ụzụo ezi towa mma ngelebe ndị nwanyị ihe ejewekwe mme egwu ma akwụkwọ egwu ma akwụkwọ ụlọ ọtọ gbọwana ụlọ ọtọ gbọwana ọgaba ya adịgo mma Enugu adịgo mma Enugu atọgo ụtọ ọgaba ya adịgo mma adịgo security adịgo electricity power supply mmiri na-agba ọfụma Polisi Eliza n'ime na-alụ ọrụ ndị sas nọba anyị ochie anagoba anyị ihe arụ anagoba anyị ọ bụzi onye na-eme Sullivan Chime na-eme si na onye na-eme si na ọ bụ onye na-eme Barrister Chime ihe a na-achọba anyị ezi ite ekene gị na-ekwuzi ụdịbayi na-ekwuzi ụdịbayi ụkwara ụzọ ụdịbayi ndị ka anyị eme biko mewekwe ka ihe eme ndị ka anyị eme anyị eme aka tụtụ ihe ụdayi mma anyị ekenekwa elu tupu gọzikwa elu nwadị ọha mma ihe a na-achọ ezinụlọ dị mma makwa n'ọba ego ezinụlọ na-asụ nsọ n'ugo makwa n'ọba ego na nwaanyị na-eme ọfụma makwa n'ọba ego nwaanyị malụ mma n'ugo ma n'ọba ego ego dịkwa mma ego dịkwa njọ ụzọ yi kpata ego n'ugo onye ego bụ eze ego na nwoke na-agbasi mba ike ịmakwa na o ji ego n'akpa ife niile dị n'akpa ya inye anyị ego anyị ga-atụ mma anyị ga-akwụ taiti anyị ga na-eme ọfụma ego dịkwa mkpa ọ bụrụ na ị nwere ego obodo etibelu gị mkpu ntorobịa fụ gị n'anya nwaamọbịa fụ gị n'anya nne na nna fụ gị n'anya onye ego bụ eze ọ bụrụ na ịkpata ego enugo obodo anaghịelu gị ọfụma ikwulu ka a ga-akwu baba mbọ
okwu nọrọ obodo igwe dị ego kedu ife ịchọla ikwu makwa dị n'ego na-ekwu onye ego bụ eze onye ego bụ eze ndị be anyị mekwe n'ụbọ onye ego na-eme mma Jizọs nye n'anya ego Jizọs nye anya ego ọ bụrụ na ego anaghị agwa gị daanụ ọrụ nwayọ maka ndụ gị nganga bụ ego ego asọkwụsọ inugo ego na-eme mma ego na-eme njọ ihe ego na-eme ka kwa nkụ ego na-eme ka kwa nkụ dị ya nwere uwe eti makwa n'ọba ego ezinụlọ na-ebi n'udo makwa n'ọba ego Enugwu malụ mma makwa n'ọba ego Enugwu na-asọzụ sefugo makwa n'ọba ego ego na-adị mma ego na-adị mma ụmụnna nwe ezu akụ zuzabụlụ n'ofu ụmụnna kpatasị ego zuzabụlụ ofu